anyị na-ebe a ka ọ dịrị anyị na mma na-anụgo n'ihe Modibe kwuru na ndị ahụ erika. Achọrọ m ka ịhapụ ya n'akara narị kpọm na itoolu ebe ọ bụla ị nọ na gwa ndị nke gị n'oge ahụ anyị ji atọpụ ndị ekere agbụ mmụọ, oge anyị ji atọpụ ha na bụ oge ahụ anyị ji akwalite ọdịnala anyị nke a na-akwụghị mmiri elugo, oge ahụ anyị ji agwa ọnụ nke bụ eziokwu gboo anyị tata. Ogologo aka adịghị na ya, mana ọ bụrụ na ị hapụ ya n'akara narị kpọm na itoolu ọ ga-adịrị gị na mma ka ị na-amata ka ndị aghụghọ si awọ. Maka na ọ dịzị ka ewego ndị abịa akwụnye na ana anyị ndị fọrọ ntutu taa na asụsụ na ọdịnala ndị Igbo nakwa ndị Afrịka agaghị aga n'iru. Ndị ọcha mechara wee weta ụka wee bịa eme ndị isi ojii umengwụ, buru ha uche bupụ na chi ha, buru ha uche bupụ na ihe Chukwu gọzikere ha na ọdịnala ha nakwa uru dị iche iche dị na be ha. Ebe buru ha uche wee bupụ buru ya ihe ọzọ, ha nọrọ na ihe a na-agbọtọ. Ndị ọcha na-aba anyị na-ewere ihe dị na be anyị na-edozi be ha, nke na ha ebute ya anyị egoro. Anyị ekwu ozi ma n'ime onwe anyị maka anyị sachi ma n'ihe gbasara anyị mba. Ma asụsụ anyị na-asụ ịsụ asụsụ ụfọdụ ndị iti ndị ebugoro uche ha si na-ebu n'ọgịwa na-asụ asụsụ chi gị bụ itibọrịbọ, mana ha ga-eje na obodo ndị ọzọ kwere na nke ha dịka China, Germany, India, ha na-asụ asụsụ ha na-akụrụ ha aka na-asị na ha na-amụ asụsụ nke ha jiri aga n'ihu. Ngwa na ele anya na ndị a niile ji asụsụ ha na ka ha si Chukwu jikee ha na-aga n'ihu bụ ndị ama ama n'ụwa mere nchọpụta site na be ha na-alụta ihe eji enye ndụ aka. Maka na Chukwu kerechara ndị Igbo kee ndị isi ojii ka ihe igbe ihe gbagasịrị uru na be ha. Ndị ekenyere ya bụ ndị be anyị hapụ ya wee na-eme ihe ọzọ. A gwara m na ihe ha ji otu ha ji wee were ụka na ihe ndị ọzọ wee bupụ ndị mmadụ uche. Afụkwazie na ndị mmadụ na-abịaghachitekwa na nke na ọdịnala be ha, ọkachasị n'ala Igbo. Ọ dịzie ka achịkọnatara ndị dibịa ọgbara ọfụ a, ụmụaka ndị pụtara wee jiri echiche ọzọ wee ọzịza ka gụnyere ka ha wezie gwuzie ọdịnala kpamkpam, metọ ọdịnala. Ụfọdụ ndị dibịa enwere akụkọ ofu onye kọrọ m ebe a ka m chọrọ ịgbado okwu. Achọrọ m nkịta abụghị igoro nọ ịchọ ịmara ihe ịmara ihe. Ọ bụ n'obodo oyibo ọnwa afọ Igbo, ọkpọọ m sị m lekwa ihe a na-agabiga, maka na ya nọzi ebe a na ya afọzi ma ego ịgbadata na ụbọchị ọbụla Chukwu megidere ihe chi ya za ya ekpere ya fụ ego ga-ezu ya ịgbadata na Naịjirịa, ya batata bịa jiri ndụ ya mere ya, maka na ọ bụghịzi ihe akọrọ ya ka a na-eme. Mana nke a dịgodu ya, mana ebe ọ nọzi bịa kọba m sị m kpọọ m sị m chize nsị ya ọ sị m na ya ziri nwanne ya ka anyị mara ihe na-eme ya nke ya jirizi iche.
nwanne ya wee tinyekwa ya jee n'ofu mmiri nwa, na nwanne ya si na ya lụrụ n'ofu mmiri, na a gwara ya na elu na mmiri nwa na a ga-azọdo ofu okwute ụkwụ mmiri